Ah, Junior. Chief, chief. Hey, Good evening, sir. How are you? Fine, sir. Hey, Junior. You are always at the dustbin. Ebe a na-ekpofu ahịhịa, ọ ga na-enweta gị all the time. It's like you want to fulfill the scripture. You know, they say cleanliness is next to godliness. Ọ bụ ihe ọwụ next to it still cleanliness gị niile lekwe gị, godliness anọdụ gị n'ime. I know you. Lekwe gị. The only thing you will tell me now I will accept is to say Bible say a na-esi na mkpofu ahịhịa ebuli nwa mgbenye elu. Remain here until you are lifted up. Remain under the ikpofu ahịhịa. No. Akwụkwọ nsọ kwuru ekwu. No, oh. I was on my way to Odera place, but now that I have seen you, my spirit is calm. Biko. Any problem? One of my sister, Priscilla, Mrs. Priscilla. Priscilla or Priscilla. Ọ bụ otu ihe ahụ agụla akụziri m. Adị m ala ka oke nkụzi. Adabakwara na gutter, biko. Small thing don dey teach na don na so your mama teach, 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 yet she didn't teach you any respect to elder. Priscilla, ihe anyị ji mara ya. Oh. Biko, enwere ihe o derele m gaa. Nwa ya nwaanyị gbara akwụkwọ na Saturday na America. Saturday. Saturday. This boy is Saturday. Sorry, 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 sir. Sorry, I don't like too much correction. Sorry, sir. Well, the daughter wedded on Saturday. So she now send me this thing, say make I greet people, make welcome. Mana otu esi agụ ya wụ ihe na-agba m gharị. Gụọ, kọwala m, biko. Okay, m gụọ ya otu esi. Otu esi dee. Okay, ọ sị, "My family and I, Mrs. Priscilla Okoro, is using this opportunity to thank the Nigerian community in Charlotte, USA." Chere, my family and I. Ele ihe gbasara gị na marriage? Ele otu o siri tiga ahụ I na I wawudogo? Onye edere ebe a. Ele otu ọ ga-esi ede I? Ọgwụgwụ mere marriage, onye ọzọ mee marriage, gị nọ na I. Ngwa, sorry, sorry, sorry. Okay, family and her. Ha, otu ohu otu ihe English mmadụ. Sorry, sorry. Ndo. Family and her, ya wụ Priscilla na family ya, ụmụ ya na ụmụ ụmụnne ya, ndị family ha, ndị ezinụlọ ha, ndị bi na Charlotte. Oh, cha cha ele ihe ọ kpọrọ. Charlotte, Charlotte. Ọ wụ otu ihe na cha cha cha. Sorry. Na USA, United States of America. Bịa nso na-agụ ihe, agawụla m too far. Sorry. Mara m mgbe ị gụrụ na ebe tigiri ego gị gụrụ ya. Gụma. Mbido n'isi. Continue nga ị kwụsịrị. Okay. Na Charlotte, na USA. Anụgwele m pue. For coming out in mass to support our children. Ya wụ ụmụ ha. Kosi and Favour Obi Ew. on the celebration of their marriage vows. Eo, Kosi nwa ọma, Favour nwa ọma, ha abụọ two together. When two beautiful head come together, they produce beautiful infertility. Eh? Ọwụ English ọwụda inwe so hapụdala kwe. Our special thanks goes to my family, Umu Ehise, St. John's at large, and our in-laws for the sacrifices they made. Sacrifice ha gara agwọ ọgwụ ngwe? Ele ihe bịakwara sacrifice? Ele ihe sacrifice ga na marriage kwe? Oh, dịka sacrifice all time ha, time ha wepụtara abịa. No time wụ sacrifice n'olu ndị America. Eh, Mba, gụma, gụma. All English. Ugo Nwanne Social Club of Nigeria. Hey, Ugo Nwanne, ndị ọma, beautiful people. Gị hụ ụmụ nwaanyị nọ n'Ugo Nwanne, gị hụ ha niile dị ka hụrụ ha. Special people, beautiful people, decent people, attractive people and honorable people. Ịhụgwele ha before? Ahụrụ m ha na foto nụ na Facebook. Okay. Lekwa ego ndị Ugo Nwanne mụ na ha na-eri ọ dị Ha ha sịkwa na ha ụmụ nwaanyị were swag. Swag na ọ na-akpụ n'ala m akwa ya ike ọnụ ihe ama mgbe ụmụ nwaanyị swag ha dị too swagrious. Ebe sụpụ. A sị na ọ na-ekele ha, ekele m unu, onye dere. Eh. Ọkwa ya nwa kele gị? Yes. Wee ka mara na ọ ya nwa wụda eme gị were ekele onye ọzọ. Ụmụ nwaanyị were swag. Good. Ugo Nwanne Social Club. Club. Eh, Priscilla Okoro ekelelu unu. Ndewo no. Ehe. Ụmụ nwaanyị gịnị club? Ugo Nwanne Ugo Social Nwanne. Club. Priscilla nwunye m nwaanyị ekelelu unu. Ọsọ unu birikwe no, mụka no, zụọ no, ise. Gụma nwa m, gụma. Akụkọ ga-ama na mma, aghọtaga m ya. Ahụ m nwa titi. Iwu go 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 on. The Obis family. Eh, More so, parents of the groom. Ewu. That's parents. Nne na nna nke nwoke. Eh. Ewu, asa abịalido ha, abịalido ha Amerịka, mana Chineke ga-eme mgbe a ga-amụ ụmụ agaghị aga. You see. N'aha Jizọs. Amen. Ngwa, gụma. Thanks for your support. Eh. Just say, what can I say about my wonderful children who have been there for their sister? Ewu, ụmụ ya niile, ụmụ ọma chitere na ọ mụrụ maka sịra mma. Gụma nwa m, gụma. Who have been there for their sister through the thick and thin. Thank you so much. Ewu. May you thick and thin. Ya bụ no stick ọkwa osisi. Sorry, sorry. I continue. Eh. Our event coordinator, Ewu, nwaanyị ọma, the event coordinator, ndị niile, ah, yawu. Co-workers, Ewu. And our wonderful cooks. May the good Lord bless each and every one of you in Jesus' name. Ele wonderful crook, ele ihe crook mega ahụ na marriage? Cooks, cooks, cooks. Ya ndị shiri nri. Nri. Ah, ihe ị ga-akpọ ndị esiri nri, gị na-akpọ ha crooks? Ọwụ crook, cook. Aga m like to teenage ya pronounce ụka. Your pronunciation na-adịwa too different to backward. Sorry. Ele ya kpọrọ ndị cook, gị gajere ha s mana ole siri nri? Ọ cook, cooks na ha ka nkụ. Woo! Alright. Ihe karịa ịgwa m na aka nkụ. Nri ọha, wedding. O enwere cooks, nwee cook. Eh, cook, ofu onye, cooks, mmadụ. Ya ihe karịa wa na agajụ s. Yes. Ya plurality. Yeah. Ebe plurality. So gịnị ọdọ ka ọ kwuru ka ele nga o Ọ kwuru? sị ka Chineke gọzie ha. Eh, may the good Lord bless you, each and every one of you in Jesus' name. Amen. Amen. Hey, Priscilla nne m, ịgbalị ala, nwaanyị nwere obi sarịsarị. Ọ bụrụ ndị ọzọ ugbu a, ha were polisi na-aga eme ndị mmadụ arrest, si ndị bịara rie rice na marriage m na-efe dị m ego. All the people that eat in my marriage that did not spray me money, I dey vex. Kama ha agwụ ego ole ha jiri plan on marriage. But look at her now. After the daughter's marriage, they didn't bother whether they got back the money they spent or not. They decided to say thanks to all the people that came. Appreciation. Ọ ihe a na-akpọ mmadụ inwe gratitude n'ime ntị ya. Dọgbachi ihe nwere aka akụsịrị m, a na-atagbu gị n'ara. Sorry. Sorry. Lecturer gị akala too much. Sorry. Because all the people that attended her, my sister Priscilla's wedding, and the daughter Obi and nke nwoke, eh, please, I want to use this medium because ụka ka mma n'ọnụ ndị Igbo. I want to use this medium to say a very wonderful thank you to all of you. Thank you. Those who travel from far and near, those who came from outside America, inside America, within America, and on diabolical America. I said, may the good Lord bless all of you. Give you reason to smile. Give you reason to celebrate. Since you have decided to celebrate with the celebrant, God Almighty will make all of you a celebrity. Congratulations, my dear sister. From now till 9 months, we will also gather again to celebrate your fruit of the womb because God has made it so. Hip, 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 hooray! Happy marriage anniversary. Gbanye m phone. Junior! Junior! Hey! Junior! Junior! Ndị obodo nkwọchi ezu onye m osu.